What is Akaliogheri? Yes, Akaliogheri bụ na-afụ mgbe a na-akwu okwu n'ala Igbo asị gị o nwere onye nwere ike onye nwere ihe eji okwu ya kpọrọ onye bụ dara iberibe ka ha na-akpọ iberiberism ndị Akaliogheri. Ọbịa asị gị Akaliogheri mmadụ asị ebe a pụọ. Ihe kwuo na Akaliogheri ihe ọpụta bụ ndị nwere ihe ha pasịtara. Yes, e nwekwara Akaliogheri mmụọ na Akaliogheri mmadụ. Akaliogheri bụ asị na onye abụ onye Akaliogheri. A na-eji agwa mmadụ okwu onye gwara isi na ife anya asị ha onye Akaliogheri mmadụ. Akaliogheri mmadụ bụ ndị nwere aka adụrụ ha ka kwụrụ akwụ. O nwere nke ha mepụtara. Ịghọtara ya? Nwere nke ha mepụtara ọ ka na-akpọ ndị Akaliogheri. So ọ bụ ha na na-etu isi ndị Akaliogheri na ihe kwesịrị ime. So mgbe a na-eme gị ihe Akaliogheri bụ ndị anwa ụfọdụ owu negative souls that wants to live here on earth. They did not achieve anything, and they swore that for the fact they did not achieve anything, that nobody will achieve anything. So how can they make it happen? When if their own is to destabilize that we did not achieve anything while here on earth, therefore nobody will achieve it. In the 101 man, if anyone did it like that, or one only look or bossa share bossa, then that. So I bet you now, Nandawa, nobody he got a messy. He attracted on working dark Akaliogheri more. Yes. Only he got name. Lifestyle they can name. Example, whenever you be life for the unnatural. A chikoron. You be attract about working Akaliogheri spirit. Come out of that. Be working. You get a homo. If you were going to do the unnatural. So he ga na-atara onwe Akaliogheri. Akaliogheri abụ maka na onye homo nwere ihe ọ pastara. Mmadụ na-eti ikwe na-achaghị acha. Mgbe ewu nwoke si na ije na nwoke ibe gị. Ị ka procreate na ị ka mụtara nwa. So ihe ọ pụtara bụ na ihe na-eme ihe na-akpọ fruitless effort. Ihe ebicha ndụ gị na nwere onye no success or nothing. So ihe ọ pụtara bụ na ịkpakọrọ ọnụ. Maka na mmadụ ahụ na-ekwu ọnụ efu ekwu. Ị na-agba mbọ efu. So ihe ọ pụtara bụ na ịgbakọrọ ọnụ maka na ọ dị ka ọ dị kpọba ọ dị ka ọ dị egoro. Mgbe ahụ ị na-agba ịgbakọrọ ọnụ ị na-agba mbọ efu ị ga-atratakwa ụmụ mmụọ ndị na-agba mbọ efu ndị enwere ife ha bụtara n'ụwa ndị bịa n'ụwa gbachaa mbọ kwụrụ mbọ efu. So maka na eburu ga-afụ ndị kwa atụrụ emechaa gị na ha ede na nwa m ofu akwa. So definitely ihe adị na Sokoto ya adịkwa na Sokoto. You know how amako. Haga attracted. Only had about law of homogeneous species. You attracted it upon yourself because of the life that you see where they were with. So you don't that kind of Akaliogheri. So Akaliogheri abo lifestyle. You talk about the one. One that's not lesbian, lesbobo. No, nya here the gumma. It go na out of the lane. Therefore, they are attracted about Akaliogheri spirit. So ndị Akaliogheri abụ ihe mgbe niile furu natural process. Mgbe niile eme ihe etu ekwesị isi wee mee ịdịgo vulnerable to ndị Akaliogheri. So gịnị ka m na-ekwu maka ya? You pay attention ka ị ghara ịda aja aka na atratara onwe ndị Akaliogheri ga-aghasara gị ihe maka ibekwa ha na ino. Daalụ.